Enwere m aha Igbo. Aha m bụ Chukwubueze. Nna m nyere m aha a. Nna m na-enye m ahụhụ ma m mehie ihe. Ahụ siri m ike. Aga m aga ahịa taa. Ịga ahịa na-amasị m. Alright. For you to go far in any language, what you need to do is to fall in love with people who speak it fluently. Be with them always. Listen to them. Alright, answer these questions that follow. Gịnị bụ aha m? 2. Onye nyere m aha ndị a? 3. Olee ebe m ga-aga taa?